There will Bishop. Elehe ji nwe nke nwe na ara. Ama mo ka chukwu sike ma chukwu ogu Bishop. Elehe ji nwe na ike nwe ike ge nwe ara. Ni chukwu okike na. Abo nu chukwu ke nu mo na. Abo no temat. Asset o maji ga gasko. Ni mara ya abo ele nke shiri ike. Hana abo sicha ike Bishop. Ana okute. After this it. Okay, all the ke ga apu here. All the kam ge put me here be choy nonte. Mba iwe we la ga okwanwe yen kowa. All the kitchen na egbe. Okwanwe yen kowa la gi before no na village. You are already for this. Mba na ti akwa be get out of this place here. Mba iwe we la gi. Calm down Bishop. Iwe we la. Don't allow me to mala. Magi shi here na makatile ke na ge come answer. We la gi. Bishop, you will calm down. Obijo go calm down, sir. Please. You will like it. Oh, what? Don't allow me to just you will like it. Come down. Ndo. Adim. Ndo. You will like it. Biko. Calm down. All network village. It's not my fault. Please. Ndo. Anambra State. Ebe na Anambra. Ihe ala. Ebe ni ihe ala. Uli. Ede afole. Uli sir. Let's talk about Ede afole. 28. 28. What year ka amụrụ gị? 98. Ị na-anụ m ọfụma? Taka ị na-anụ m. Aha gị wụ gịnị? Network safe. Enai. Na name na-ekwu. Aha gị wụ gịnị? Network o. Ogechukwu nọ ya m. Ogechukwu kwa aha m. Ị gara ụlọ akwụkwọ university? Ịgbarịa m. Ị gara mahadum? Ịgbarịa m ka ngo. Ịgbarịa m, but agụcha. Eleghị iji wụọ drop out. Condition, Bishop. Ele condition mere na ga school gụcha wụọ drop out. Bishop, ịma na ya public, but ka m gwatụ gị a little bit of it. Ego adịrọ, and ịma state university, all the very expensive, you know. So, mbiazi drop ka my second sister go Kopuze. Because mụ na ya na-agbabara school at the same time. Nne na nna gị ọ dị ndụ? Nna m bụ ihe nwụrụ n'anwụ, ma nne m dị ndụ. Ndụ. Thank you. Ebe nna gị elieli ya? Eli ya. Gịnị gburu nna gị? Eleghị ijesiga m ili nna gị. Ọmụ agburu nna gị. Ọ dị ka enwe ihe mmeghe gị. Atụọ m mma nna gị nwara gị bịa siga m ili nna gị. Lekwanụ m problem o. Ndo nna anyị ndo. Sorry. Ndo ka ị mara na ihe m na-ekwu eziokwu. Tell you. Ekwuga m ụka gị na-achị ọchị chịrị m bụ egwu ihe a. Ga were ili nna gị. Ana m achị ọchị. Mba. Achịga m, sorry. Gbaghara o.
Gini buru nna gị? O yara ahụ wee nwụọ. O yara ahụ, eme ya poison. Akpịrị ọ dị gị? Yes. Iwe onye akpịrị. Mba. Ihe m enwere anara agụrọ m. Mba. Gwa ndị ahụ nọ na that your company na tell them to keep quiet. Keep quiet. You people should stop talking. Damn you. Kwụsị ikwu okwu. People le mark ndị Hausa na ndị Yoruba bịa na-ekwute semonti here. Momaga mutu nwa bingo. Sorry, Ndo. Sorry, iwe we lagi. Sorry, sir. Iwe, calm down, calm down. Calm, that time again. Also calm, ka m nwee ike isi gị calm to down. Ka iwe gị gara ịdị ọkụ. Ọ bụrụ ị na-ekwu, nwoke ọma, Ndo, iwe. Mpage hapụrụ mma. Ifulalian. Ele reason mere iji chọrọ ịga ije dị ugbu a? Etolola nụ. Maka itorola ọwụ na enwere ịchọ ime enjoy life. Onwe enjoyment a na-eme. Nwa itolu ịnụ di ya n'ọlụ di na ịnọzi ebe di gị na-emezi enjoy. Ebe ị nọ 28 ka ihe iji ga-asa tattoo ebe ị ma na elubedi. Probably a year for my dad. Oh, my dad. After I come there. And the date on Kriota. So let me not forget it. Can happy love here. Ese? Mba, onwe ye do na. Atala ahụ gị n'ime moto mbụ. Mba, chukwa ajo. Maybe she not watch him. Ihe ala ka m si na watch gị ugbu a. Gịnị ka ị na-arụ? Ana m ele afịa, ana m na-ele akwa. Di na-achọ ele ebe ọ ga-eshi ọwụ obodo oyibo ka Nigeria. Nigeria, onye ọwụ na-adị oke mara ihe as in what marriage is all about. I'm okay with the person. Obolo iwu na ọ ga n'obodo oyibo. Sugar daddy bi ga ya. God forbid. Emebedi m ya na oyinya fọkwa ịnụ ya nọ. Aji ke ga-akpụrụ ya akpụ. Mba. Aya, mwe ya ka fufuta achi ndị nọ dị amamara ma ọgbara mkpụrụ ma enwe di m atọ. Yem na-akpụ ya 2 times in a year. Enwe di m aji mana mkpa abụ m. Ye na-akpụ 2 times. Ajụrụ m gị mekpụrụ ya akpụ gị si m mba. Akpụbedi m ya since January akpụbedi m ya because enwere m ya. I don't have hairs on my body. Nwa agbọghọ bịa pụọla aji. A na-ata gị iji anyụ. Ụmụ nwoke ole tarala gị? Abụọ. Ị ga-enyele ụdị mkpu ị na-etiri ha? Ana m eti mkpu, ana m anọ modi. Abụọ ahụ tara gị aha ha ogere? Chinwike and Chukwuebuka. Gị na ha ọka na-ayị m ugbu a? Mba, Chikwaju. Kemgbe ị tolitere na 28 years, enweela nwoke bịagwa gị sị gị achọrọ m ịlụ gị ka gị na ya lụọ? Yes. Ka ihe mere gị na nwoke ahụ alụ? Oh, tradition. Ịmana na Igbo land, enwere ndị a na-asị ị ga-anụ ha, our place nwere ndị a ga-abasị ị ga-anụ and ndị agaghị anụ.
So nke nwoke a bụ ndị a na-asị na ị gaghị anụ dem ịma na ebe a bụ ni public so ị kwesịrị ịghọta ihe m na-ekwu. Gwa m ihe ọwụ mere n'elu ha. Go ahead. Ndị aka ekpe na we don't marry them ọ ya nwa based on tradition. Ndị aka ekpe. Ndị aka ekpe wu ndị ole maka ndị na-aghọtaghị asụsụ Igbo ndị jizi aka ugbu a. Ndị a na-akpọ ọ bịakwube ya na public bishop ndị a na-akpọ osu na ndị ohu ya na-anụ ha. Okay. Now your own listen, now your culture gị eme ha accept osu. Yes sir. That is it. Na ikwuri awụ gị na ịkpọrọ mmadụ osu. That is your own tradition, your culture. Yes. Onye bịazi elu gị ya mara abụrụ oshi abịaga. Yes. That is it. Yes. Don't come here baby so kwanya. Onye nọ na abụrụ unu. Onye wụ the reason of this interview. Yes. Therefore, ị na-ayakwa ahụ onye wukwa onye dị otu ahụ bịa iweta kidney nye gị ma ọ kidney megị anakwala kidney onye ahụ. Ọkwa ya? Genotype gị? AA. Blood group gị? O positive. What phone number gị? 081 31 82 5737. Akwe man ihe aga na social media ni nga niru. Gaa n'iru nai. Watch Italia, well, we should watch Italia. And man need the wicked. Come on, subscribe for that place. So you can subscribe, watch the Kabago. Subscribe or like ya get share ya. Awara bag. Watch Italia, get back. They just know what ya taku shares again for what? Subscribe for this place. I'm talking to you. Don't you do that to me. Don't you shoosh me off with your hands. I'll beat you. Good morning. Kime ngo iwanye nso. How my answer? Is a better start. Yeah, yes. I want to get my house started them. Nah. I heard that's it in a Kulioku straight. But and me but on about them about it. On a court. Yes, sir. Oh, yeah, again, I don't got one your child, I don't got one. Oh, Nyacha. Oh, Nyata. You better go for interview. Yeah, I'm going to go from bed to go just get over to Oh, from bed. Yele me yishina doga. Oto she make him. Okay. Mokrobi akwụkwọ ọnụ yelo ikwu okwu dị na family. Akwe mani wala mere nga gabara social media ni nem ga ni room e wege interview. Hey. Ihe na-emegide gede meshi anya lanya ma ị ga-ete mepe anya gị na ọ na-atụla gị na apịchi anya maka Chineke kere m na ga ma apụghị ọnụ ama ele ike ọsọ gị o ọ na-atụla gị gị emeshi anya ama ekwubi okwu n'isi gị o bọkịsị anya gị na ama m ihe mere ga na emeghe anya ọkwebara interview nga Mam kibra nga apiachiga anya. Asinge wala aka jide anya ga. Asinge meshisla anya, emezla anya oteme. Awoto na sheme gi. Awoto sheme. I am ending there. Awotako na she. Ya emume mege ya ka we egwuregwu ka wo natural. All natural na awotako o si bido mgbe amụrụ m. Okay. Ndo.
Was a galige to adequate do was no. Okay. I don't call anything now, Meme Chagentala, Mammy hang on. A mammy hang on, Tom that thing now. Your name at that thing here. Don't joke with me here. People, your name and here will trade. Don't joke with me here. I don't play with my last name. The man here will get out of this place. Okay. Kilarega, your Tagariga, one agafe, a garigota. One of the bag, one of the hapagalama.